onwere ha ya bụ na-afụ n'ụwa isi na mmadụ afụjuo anya mmadụ amazi nke bụ eziokwu na otego aka iji gwuru na ezi ikuku na-eli aka azụ na-eji ikuku bụ gịnị he goes to the highest bidder na wana build the highest bidder ezi ikuku ọ bụ na ị mara ezi ikuku let me brief you guys ezi ikuku bụ ma akpụ ya digital content creator ka ma akpụ ya analyzer ka ma akpụ ya ihe ọbụla ọsọ anya gwụlọ mana ọ bụ dibia mana generally ọ bụ to generalize it ọ bụ content creator so o nwere mgbe ọ gbalụ JCN kwana nke dibia nọ mara m ebe ọ nọ na achọrọ m ịma ya ma ihe njimali abụ gịnị JCN nyanwakwu bụkwa dibia bụrụkwa content creator maka ọ na-emekwa vidio ebe ha na-efe ego so that video na-eme ebe a na-efe ego we create content so ọ bụ dibia bụrụkwa gịnị content creator so dibia ahụ ọ na-agbabụ ezi ikuku na-agbabi ewo from Ethiopia achọrọ m kwụ nne vidio mgbe ezi ikuku na-agbụ ya wọ ife a JCN watch ya gị ma ọ na-akụ here now ife ọ na-eme bụ olu nke ali eme ego olu nke ali eme ego ife ndị a bụrụ ọgwụ nna m sị na anwansi abụrụ ọgwụ mana anwansi ka eji enwudo onye nzuzu maka ịma mfu ọgwụ anya na ife ọ na-eke ebe a ife a bụ gịnị ibubu isi atụ ọ pụọ n'ime Ọnịcha beside divanite ebe ha na-elesi ụmụ ife spiritual items ọ ga-azụ isi atụ 210,000 naira ka a na-ele ọstọ ebe ahụ ofuke odebe ebie format has started ife a bụ gịnị material o ji eri ọrụ odebezi ebe obidozie ọ tụọ ndị mugu format ọ bụ na ịbịa na nke ya na ọ na mmadụ 20 or 10 2 million ish maka ibubo ọ na ọnụ nwa na obido oke oloye nke a taa onye aha na ọtọsịsị ihe okere na nke aha gwa kekwere onye ọzọ echi onye aha anakwa ofu isi atụ oke nke blue ọtọpụ blue okere oke red ọtọpụ ya ihe a format ka a na-alụ ihe a bụ tụmbọm ọ naghị alụkwa ọrụ ihe a bụ onye aghọle ka agbalụ why can't we learn the ife na-efunarị gị many people taa na-akụ ụta n'obodo oyibo ịma why na fa welu obere ego ha eji weta swell ka anya ofu dibia ekperima o were na-eriri ndị dibia efuzie mugu ngị na ịgụla akwụkwọ ịka dị wise ọ bịata abụrụzi taa dibia ọ pastọ na-elezi gị ọrụ ị na-enwe anwụle amụkwana m nyere na-esi na da vidio ebe ezi ikuku na-agba JCN mana kịta gezie ezi ikuku ntị maka na gịnị ejigo 1 million naira wee gobie ezi ikuku nọ n'Ethiopia yes ihe eji ego biya kịta bụ 1 million so it's official now that ezi ikuku has been bought with a price of gịnị 1 million naira 1 million ka nwoke ibe gị nye gị common 1 million iwe gobali ya prices how much gịnị bụ 1 million ego na ka na-ele ezigbote Android Samsung phone na ịga na iPhone ịchọ igote ezigbote Samsung phone na ego na ka ya ego to start with 1 million naira onye anụ nwanye gị na wee mee ego ọnụ shut up wee mee ego ọnụ ka ekuzi n'ihe ị na-ekwu na ajọ atrocities ha na-ekreti online and offline bịa welu maka 1 million wee sing your praises of if you go and do all these things you never before for money thank God na J Park na ikwu mgba people were saying it na onye igbo anya ha anaghị ego na ime ọnụ shut up kete anya na 1 million bịa gosisiwa okenye dịka gị na ihe na-agụ ordinary 1 million Nigerian money ego one ka na-ele airport nji eme ego one ka na-ele common airport nji apụ ego one ka na-ele bụrụ maka 1 million ka mmadụ ya enye gị iwe gobali ya praises niile na agụlị ezi ikuku ihele megbuo gị ebe ọ bụla ị nọ ihele megbuo gị ekwu m ya sị gị gịnị ihele na nwụghọ nne na nna megbuo gị ebe ọ bụla ị nọ because of ordinary 1 million ka eji wee lee ogwu gị lee ihele gị forgetting the fact na ihe ikwulu before enye gị 1 million iwe gosisi ya indeed the Bible kwuru that money gịnị answered all things
my money is again is a defense. Manaketa, you choose that money that answers all things, not choosing the money that is a defense, because Hanabobo money, but it's left for you to choose the one that answers all things and the one that is getting is a defense. As you could be hell again, no, I forgot the video, and as I want to know here, as you could agolo JCN praises like 1 million. Nwa Buzueno. Ọkwa ezi ikuku mmụọ na-abata abata. Do no eji m ohere wee na ekene JCN Herbal Mixture for Christmas ọgbalụ. I'm very grateful. I want somebody amahamana. Yes. Mana adịrị ajụ ego ajụ. I have learned one thing in this life. We get melugi fe nwere ka obulu onye ime expect get melugi ife. Yes. Ana nwere ka onye na expect e were gị na egwuregwu. Nkoso dey ko ife ebe a. Man I speechless. Akpọrọ today mbu JCN we smezi ikuku. Ị ga-abịa kwa unu maka mmemme akwa ọkọ na Anọba. Na from my advert mmele na Facebook gbasara akwa ọkọ. Nse na kwesịrị ịbịa mana not going to go to because na travel happen benefit. Many things involved. I know, but I don't want much. What's okay? Money account. Na get till maka. Nchekwa na egwu lewu ka na egwu. About 1 million Nigerian naira catch. About audio catch 1 million Nigerian naira. I want somebody name my the favor, I have my account on Facebook, but if I'm Christmas can, so I have to appreciate people. I'm very grateful. I will see got 999. Kabalongale. Makanam. If you may respect, Madumenya, on our Wabatoyi. Yamaloganama, Yagazelegi. Only more courage to continue. Only more zeal to proceed, and only more strength to fight. Okay, if I want to name, whoever I do to get, and have support to get if you name, you can name one more ndagachias. Adding grateful, adding grateful. Our culture must be restored. 1 million naira. I wouldn't benefit. Some people know nature. Kana you adra ma ayom mado onye olulu ome ayom ande bundi ana ma onye obuna anybody can favor anybody I don't want to keep from onye em respect o se ba we bia so never you neglect anybody in life because na somebody you give me respect when you keep favor gi carry onye em respect chiji mmadụ alụ ọlụ